Daalụ gị bụ onye ọma njem ọnụ. Ọ ka bụkwa ihe omume anyị Ojemba. Aha m ka bụkwa Chukwunonso Ohizu. Nke taa anyị ga-amụgosi gị ka esi eme garị. Anyị nọ na Nkwọ Mbuamọnụ nke dị n'isi ụzọ lokal gọọmenti nke dị n'Enugu steeti. Garị bụ na akpụ ka esi emepụta ya. Nke a bụ akpụ nke abachara abacha. Nke a bụ akpụ nke a na-abacha ya abacha. Otu a ka ọ na-adị ma esi n'ala were bọpụta ya. Nke a bụ nke ekpechara ekpecha. Ọ nke ekpechara ekpecha ka a ga-emewezi ihe dị na ya o wee ghọọ garị. Ofu onye egwuregwu wee sị na ihe akpụ hụrụ wee zaa garị na o siri ike. Ya bụ na anyị ga-egosi gị ihe a ga-emewe akpụ o wee wụrụ garị. Ịma ihe garị bụ maka ndị na-ama ya, garị ewu ihe eji eri ofe. A ga-egosi gị ihe ọ ga-ewe tupu eme akpụ o wee bụrụ garị. Sonyere anyị n'ihe omume anyị bụ Ojemba maka na anyị ga-amụgosi gị ihe dị mma. Sonyere anyị. Daalụ. Daalụ gị bụ onye ọma njem ọnụ. Unu afụgo na ihe a na-eme adịrọ fecha. Anyị ka nọkwa na ka esi eme garị. Dịka m kwuru na mbụ, ihe akpụ hụrụ zaa garị ọ wụghị obere ihe. Akwọchasịgo akpụ a. Kịta akwọchala akpụ anyị. Anyị na-azazie mmiri. Azachazie mmiri, sonyekwara anyị ka ihu ihe ọzọ a ga-eme ya ka ọ were ghọọ garị. Daalụnụ.